Onyeisi ụlọọrụ Anambra Broadcasting Service ABS Busa Chido Obidiegwu agbapụgo ya ọsọ wụta n'ihu Chineke iji wee sị ya deme na ncheta agbamafọ 60 ya bụ onyeisi ụlọọrụ ABS Busa Obidiegwu bụ onye kwetara dịka ihe kwesịrị ekwesị ma bụrụ ihe ziri ezi ịga wee tụọrọ Chineke mma n'icheta agbamafọ 60 ya bụ mmemme ịtụrụ Chineke mma bụ nke were ọnọdụ na Anglican Church nke Pentecost dị n'obi gọọmenti steeti a dị n'Ọka ma bụrụ nke dọtara ọtụtụ ndị dị iche iche dịka kọmishọna okwu gbasara mgbasa ozi dị n'aka na Anambra steeti bụ Sir Paul Nwosu, onye jibọkwa dịka onyeisi nke ụlọọrụ Anambra State Signage na Advertisement Agency bụ Chief Jude emecheta ọtụtụ ndị wee nchere isi n'ọrụ gọọmenti, ndị enyi, ikwu na ibe, ndị ọrụ ABS nakwa ụmụ nwanne Sir Chido Obidiegwu ka Amaka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. N'okwu Chukwu ya ka onye Archdeacon nke Ọka Central Archdeaconry bụ Venerable Ekene Nwafọ kwuru na ezi nkwanye ugwu bụ nke na-ebute ezi ndụ na ndụ mmadụ ma tokwa Sir Chido na iwepụta onwe ya n'inyere obodo aka. N'ozi ekene ya ka Kọmishọna Nwosu chere ezigbo echiche gbasara onyeisi ABS nke ọma, kwuo n'afọ 60 bụ ezigbo ngọzi site n'aka Chineke na amamihe nke o nyere ya ma kpee ekpere ka Chineke na-edu ya n'ụzọ ya nakwa ihe gbasara amụma Solution Government. Onye Permanent Secretary nke Office of Secretary to State Government bụ Maazị Nwabuofu Nwankwọ nakwa onye Managing Director nke ASDA bụ Maazị Osi Onuko nakwa Chief Emecheta chetara mmekọrịta ha na onyeisi ABS n'ihe gbasara ọrụ oyibo nke ha na-arụ ma kọwapụta ya dịka ezigbo mmadụ na onye dị uchu n'ihe ọ na-eme ma kpekwa ekpere ka Chineke na-edu ya n'ụzọ ya na-agọzikwa ezinụlọ ya. Nwanne ya nwoke bụ Maazị Ikenna Obidiegwu onye kọwapụtara ịhụnanya ya mgbe ọbụla iji kene ya bụ nwanne ya nwoke gbara afọ ọhụrụ, kwuwere na nwanne ya nwoke soro n'ụzọ ka mma, ya bụ iso ụzọ Chineke nke bụ ihe mepere ya ụzọ n'ezinụlọ ya. O jikwa ohere ahụ kenee ya maka ihe ọma o megoro ya ma kpekwa ekpere ka ịhụnanya nakwa obi aṅụrị bụ nke ga-anọnyere ya mgbe ọbụla. Na nzaghachi ya ka Sir Chido onye kenere mmadụ ọbụla na ịhụnanya ha gosiri ya na ezigbo echiche nakwa ekpere ha kpere ma kwuo na otu a ọ gbara afọ 60 na ihe kachasị mkpa ọ ga-eme bụ ịnabata ịhụnanya ma na-agbagharụkwa onye ọbụla mmegoro ya ihe ọjọọ. O kpekwara ekpere ka Chineke welu ogologo ndụ wee chọọ ha mma nakwa mmepe Anambra steeti, ndị oyi nakwa ndị na-echere ya echiche ọma. Ọtụtụ ekpere maka ndị gbara afọ ọfụ steeti a nakwa obodo a bụ Naịjirịa bụ ihe pụtagasịrị ihe na ya bụ ajamas emerubere.